Ndị be anyị ndewonu. Igbo Bigbo kwuru okwu si na ekwekọọ ama agba. Tata bụ Afọ, mkpụrụ ụbọchị 17 n'ọnwa nke 12 a na-akpọ Disemba n'afọ 2025. Ezi nwanne m nji eje mba, ọ ka bụkwa n'ihe TV ka anyị si ewetara gị ozi niile a. Aha m bụ Ifeanyị Chukwugbu. Nke a bụ agba nke 3, bụrụkwa nchịkọta nkụzi anyị bidoro n'izuụka gara aga banyere ezinụlọ. In the first part of this teaching, we explain what a cultural traditional Igbo family looks like. We also explain the roles of the father in a family and the role of a mother in a family. In the second part, we looked at the first son of the family and the first daughter of the family. We also considered their roles. And then we look at other children aside from the first daughter and the first son. And we look at their responsibility as a member of a family. So, anyị na-ebala anya na agba nke 2 ihe gbasara nwoke mbụ n'ezinụlọ na nwa nwaanyị mbụ n'ezinụlọ. Anyị nyochakwala ọrụ ha dị iche iche n'ezinụlọ. N'ụbọchị tata, anyị chọrọ iji nkụzi anyị na-ewetala gị wee pịachie ihe gbasara nkụzi ezinụlọ Igbo. Apụkwana, anyị ga-eneba anya na nsọpụrụ na ọchịchị n'ezinụlọ Igbo. That is the respect and hierarchy within an Igbo family. Nsọpụrụ bụ ntọala ndụ ezinụlọ Igbo. Ụmụaka na-asọpụrụ ndị toro eto. Ụmụnne ndị nta na-asọpụrụ ndị toro eto n'ezinụlọ. Onye ọbụla na-asọpụrụ isi ezinụlọ bụ nna. A na-egosi nsọpụrụ a site n'asụsụ ma ọ bụ n'omume, dịka ịkpọ isi ala mgbe ị na-ekele ndị tọrọ gị, ma ọ bụ igbu ikpere na-abụ n'ala mgbe ị na-ekele ndị tọrọ gị. Na nrube isi, usoro ọchịchị abụghị maka mmegbu, kama ọ bụ usoro nnabata amamihe, udo na mmekọrịta. Kedu ihe kpatara nsọpụrụ na usoro ọchịchị dị mkpa n'ezinụlọ Igbo? Anyị chọrọ ineba anya n'ihe kpatara nsọpụrụ na usoro ọchịchị ji dị mkpa n'ezinụlọ ọbụla n'ala Igbo. Nke mbụ, nsọpụrụ na-emepụta udo na usoro ezinụlọ. Nke abụọ, ọ na-akụzi umeala, ndidi na ezigbo mmekọrịta. Mgbe a na-edobe ezi nsọpụrụ, a na-ebenata esemokwu n'ezinụlọ. Amamihe nke ndị nwere amamihe na-abara onye ọbụla uru. Ụkpụrụ a na-agafe ezinụlọ wee gosi ka ndị Igbo si emekọrịta ihe n'obodo. We want to look at the family as identity and legacy. Family as identity and legacy. Ezinụlọ dịka njirimara na ihe nketa. Ọ ihe anyị chọrọ inebanye anya ugbu a. Ezinụlọ dịka njirimara ọ ihe nketa. N'omenala Igbo, ezinụlọ gị na-akọwa onye ịbụ. Ezinụlọ gị na-akọwa onye ịbụ. Aha ezinụlọ gị na-egosipụta ihe nnweta ndịiche gị. Aha ezinụlọ gị na-egosipụta ihe nnweta ndịiche gị. Ihe ọbụla ị mere na-egosipụta ezinụlọ gị. Agwa ọbụla ị kpara na-egosipụta ezinụlọ ebe ị si pụta. Ịkpa ajọ agwa n'obodo, ọ na-egosipụta ụdịrị ezinụlọ isi na ya pụta. Ime ezi omume n'obodo, ọ na-egosipụtakwa ụdịrị ezinụlọ isi na ya pụta. Nke a gosiri na otu mkpịsị aka rụta mmanụ, ozuo mba niile ọnụ. Ezinụlọ abụghị naanị gbasara ugbu a, ma ọ bụ ijikọta oge gara aga, ugbu a na ọdịnihu. Ezinụlọ na-ejikọta oge gara aga, ugbu a na ọdịnihu. Kedu ihe kpatara nke a ji dị mkpa? Achọrọ m ịgosi gị ihe kpatara nke a ji dị mkpa.
ndị mmadụ na-arụsi ọrụ ike ọ bụghị naanị maka onwe ha, kama ọ bụ iji sọpụrụ aha ezinụlọ ha. Ezinụlọ na-emepụta njikọ n'ọgbọ, ebe ndị dị ndụ na-edobe ihe nketa ndị ichie ma na-emepụta ntọala maka ọgbọ a na-amụbeghị. Nke a bụ ihe kpatara ndị Igbo ji etinyekarị ego n'iwulite ụlọ ezinụlọ, na-enyere ndị ikwu na ibe aka. Omume ndị a na-eme ka ihe nketa ezinụlọ sie ike. Na nchịkọta, ya bụ na mmechi, usoro ezinụlọ ọdịnala Igbo bụ usoro mmekọrịta echekwabara nke ọma, ewuru n'ụkpụrụ ịdị n'otu, nsọpụrụ, ịrụ ọrụ na ịdabere n'ibe. Onye ọbụla nwere ọrụ, ọgbọ ọbụla nwere nzube, ihe omume ọbụla na-enye aka maka ọdịmma mmadụ niile. Ezinụlọ emeela ka ndị Igbo gaa n'ihu kemgbe ọtụtụ narị afọ, anyekwa nkwụsi ike, njirimara na nkwado ibe. Ịghọta na ichekwaba ụkpụrụ ndị a, ọbụlagodi ka a na-emegharị ya n'ụdị ndụ ọgbara ọhụrụ, na-eme ka ike omenala ezinụlọ Igbo gaa n'ihu maka ọgbọ ndị na-abịa. Nne m, ebe a ka anyị ga-achịkọta nkụzi gbasara omenala Igbo. Eji m n'aka na onwe ihe ịghọtara. Omenala Igbo dị ka ọkụ, ọ gaghị anyụ n'aka anyị. Please don't forget to like, share, comment and subscribe. Ka ọ dị mgbe ọzọ.